Ekwuo amagba. Ano mgbe na nna ịhụkwa anwụ ịgbagidara kiri n'ala nke anwụ na-apụsịghị n'ọnụ nke ejikiri ịgbanye awa n'ele ọnụ m anya onye ahụ mgbe ọnụ ihe eji amụ n'onye ahụ ihe na-ekpogasịrị ji a na-emeji mkpụga nọrọ ana a na-emeji mkpụga anya ọ na-ahụ ihe a na-emeji mkpụga maka na ị nwere ike ikposa ji taa alaba ihe na-arị arị abanye n'ime aja nọ ibe ha wụrụ aka mụ ya n'etiti chom ọ bụrụ nga akpịdị ọha gị n'aka pịa andị akpịgba gị ọ bụla mmadụ ya agwa gị akpịgba gị taa otu nkata onye ọsụm ọ kwụsịrị akpịgbara ma ṅụcha m kpọtụ kaikai na ama ma akpịgbara nka nna anyị ọ kaikai ka nna anyị maka stil ọ ka na-afụrụ m a na-egbu kaikai na-egbu kaikai na-egbu nke ha metikiri mere a na-egbu nke kaikai na-egbu ya amazi ebe ebe ịkwa ọ na-abịa ya agbabe ya aghọtacha ihe a na-ekwu mgbe ha ga-enye gị krezi weje mgbe asaghị taba onions a na-ata onions nọ na na-abịa obodo anya masapọta ji m aka nna ibidokwere nnọọ n'oge ihe nye n'igbo iwu a igbo aka ma ihe a na-akpọkwara isi amakwara ihe aka na ọtụtụ amazị ise bụ ihe a ụfọdụ ama afa ji ihe ọ bụla ọ fụrụ n'ahịa ogoro ụmụazị amụrụ 1990 amazi ihe a na-akpọ ọbaji amaghị a na-akpọ ọbaji ama na na-agba ọkọcha ọbaji akwọ nke a na-akwọ n'azụ asị na onye a na-agba ọkọcha n'ihu ọka ọ na-azụ ihe pụtara nnukwu mmadụ ama m ịghọta ọ ha na-alụ ụbara nwaanyị ịbịa kịta ịkpa ndị mmadụ aka n'ụlọ sị gị na ihe eji alụ ụbara nwaanyị mgbe ahụ na-egbu ugbo gịnị ka ejikwere uwe na anụ ụbara nwaanyị na-egbu ugbo ugbo ahụ na-egbupụta mgbe ya bụ akụnụba ọ bụ na a na-achụzi akụnụba kịta ihe eji ike ọkpụkpọ aka arụpụta ihe a na-emepụta na-enye ugwu na-eme ebube ịbịa gbakwacha ya ụkwụ na aka ntu abịa debe ịbịa kọọ ya ya bụ na na-akwari ji ugwu ọ dịka ji ya nwere afa mana ụfọdụ ama afịa onwe ejije enwe afa jiri onye ọba mba ji ya ka enye ọja agwa gị ọ sịrị na ji bụ gịnị ji mana ji abụghị ji abụghị ji o nwere ji a na-akpọ ji aga nke a na-akpọ ji aga ya dị ihe akịta ndị be anyị na-akpọ ya aga abịa ibe ji aga mba ndị ọzọ nwesịrị afọ ha na-agbọsị ya dịsị iche iche mana otu ji ya mana nke akụrụ na-akpụzi ya na be ụnụ anyị na-akpụ ya ji aga den abịa na ji aga ọgwa nke a na-akpọ aga ogidi bụ nke na-abịa ilu ọkwa isi okpogbo efuru ya ọ bịa n'ebe a ya isi ya adịghị isi mba anọ fọkọna ama m ịghọtara isi akwa nwe isi opio mana ọ bụ aga ogidi nke a bụ aga ogidi ọgba agada dị iche ọgba agada bụ nke na-abụ edebe ya ọ na-acha yelo igbuwa ya ọ na-acha ka akwa ọkụkọ ịbịa sụọ ya ụtara ya ọ na-atọ ụtọ si ofe nsara a na-akọ ya n'oge ụdị ofe nsara a na-akọ nke a n'oge ọkọchịrị isicha ya ọ na-atọ pempempempem ọ dịghọla kpofiri na-eri onekpu isi onye ụtara ji ọtọ ụtọ afa nke ya dịkwa iche ọ nwere nke a na-akpọ ji abana ha abụọ mmadụ ncha ma anya mana mgbe ahụ ya sị gị na abalamaka mma na a na-asụ ụtara maka ji abana ha a na-asụ ya asụ onwero starch asị na oji nwaanyị n'ọnwa ya n'aka abana ụmụ nwoke na-egbu ji ndị otu anyị adị akọ ya mana eji akọ ya bụ na ọ na-ama mma ma ọ dịrị anya mmiri ịhụọ ya ahụọ ọtọ nnukwu ụtọ ya ha na-ere ịbịakwanye na mgbe ahụ iro bịafụ maka ndị na-aba abịa sị nwoke ahụ na mgbe ahụ na-anụ ịtọ na ịnọ na ise na dizin bụ na ha na-egbu ugbo nnukwu n'ọya ka eji eme ya ọsụsụ ugbo ahụ na-egbu nnukwu ọbịa mebeziri ha mụta nwụbara nwa efere ya kịta ịfụ na ihe dị na ji ya wee bụrụ na ọ dịkwa ka ego ihe na-akpakwa akpa ịgbagide ego kpaa ego hinne ego ga-ebu ibu mana o nwere ike onye a na-egbu ugbo a aka gị na-enyeju ọra afọ mụda iwu rizin na nke gaghị ebe anya ya ọ bụrụ ego nke bụ eziokwu bụ na ndị mmadụ sikwa ebe a na-akpatasịkwa ego na-enwetasịkwa ego
ọkwa ịghọtago mana nye nwa ego a na-adịrịghị izu iji eme ọgọ mana onye na-egbu ugbo na-abịa ebetara ya akwa nri ọkwa iji n'ụkwa ya onye agụụ na-agụ efuru ihe dị iche na ya then arụ ọkwa n'ọrụ na-arụ ọzọ gị nwa bụ onye nyere aka you would like to come and join kwa ha ka ọ were bụrụkwa na ha mere n'ihe ahụ ị na-achọ ama m ịghọtara ya ị ga-alaikwa ịbịa ọ ga-agụ gị agụụ ka ịbịa ka ị soro kwanyekwa aka na ji adịkwa ama m osiri ike ya bụ mgbe a na-eti ihe a na-akpọ ọba ji ije ebe mmadụ fụ ọba ji ihe bụ ndebe anyị ike bụ ibe ndị down nụrụ otu a nnọkịta na-eme ihe a na-eme sụsị ya ka anyị na-aya kama ọ chọọ ndị Hausa ga-emeri anyị Hausa ji asa chakwa anyị ma n'ime ụlọ kama ọ chọọ onye Hausa ga-eme ya ebule mụkwanụ m ya ọka nwekwana ebe anyị na-eme mana enwere ka onye Hausa ka eri ya ọba ji ọ makwana ihe a na-akọ onye Hausa mụtara ya nna ọ mụtakwu ya o were ya narabaghị ego onye ọbụla chụrụ ozugbo onwezi chọrọ ka ọ taa afụfụ na onwezi chọrọ ka o suru usoro omenala anyị were bịa bilie tụọ onye agbata eji gbakọta ji azụ ụfọdụ asịzie gị na ji ahụ na-adị sitresifụ ọsụ ala oyibo na ntaramahụhụ dị ya na ike ahụ ya bụ ọnọdụ ka nke a na-eme ihe na-akwụkwasị ụkwụ na aka kịta ahụ ga-edozie ya ngwa ya ntị ịbịa ka ọ saizi iji a nji n'aka ọ nwere saizi ọzọ ọ ga-enye gị n'ara ọzọ ọ ma bụzi saizi a den ịbịakwa werekwara iji otu ọ dị kịta ka ọ ya onye gị saizi ara ọzọ arọ nke ọzọ ya ọ manyekwa gị saizi onye agbata nwere ike ịbata ụlọ krismas ndị bụ ụlọ bụ ndị na-egbu ugbo a na-eweta na ọgbaghana tata bụ n'uhie nne na nna gị ma nnukwu nne gị ma nnukwu nna gị ekpokuru niile bụ ndị si ọrụ oyibo bata ijebu na-ejebe igbu ji n'ịkpa unu ejegbube nke a na-akpọ ji ubi a na-enwe ji bụ ji ọgbụgbọ nwee ji ubi abịa na ji ọgbụgbọ na ji ubi a na-enwe nke a na-akọkebe n'ubi na-abụkebe ji ekpe ọ na nke be anyị na-akpọ ji ekpe ya ka a na-akọkebe n'ịkpa ọ na-ala ike ya ọbịa oturu ugo ilele ya ọ dịwa ka ọ ya adị arụrụ ka eji arụ ya na-ama ya ama maka na nke a na-akpọ ji igbo ji ọgbụgbọ a na-amara ya ogologo achara ebe ọ ga-aligo n'elu ya dipending ka ndị be anyị si eme nke ha ọkwụrụ na-aghọtacha ya na-akọwara unu ya bụ ndị Igbo ndị nwere ege m ntị ụbọchị tata ọ na NTI ka ị ga-anụ ka omenala Igbo si were aga na ka esi were eme ya na anyị madebere anya ya na ala amasịkwa ụwa mmasị mana ana m eche na ji na-eme ka mmadụ iwee bịa fụ na ebe a ga-akọwara gị ụnụ ga-abịa na NTI anyị nọ ka ị ga-ama ka esi abanye akọmji ka esi akụnye ọka naanị maka ndị na-amaghị ya imirikite amarọ ka ị ga-esi na-ama ka ụfọdụ ihe si eto ka ụfọdụ ihe si eme anyị gara akụnye ya naanị n'anya gị ọ na-eto ị na-afụ ka ọ na-eto ka anyị kụziere gị sọmtin ka ị wee nwere ebe ị ga-ebido ebido maka na ihe eji akụwa ihe ndị a na NTI ahụ na-ebe nwere ike ịbịa ịtọgbọrọgọ omenala zuru oke efu ka o si aga efu ka mbido ya ka o si wee dị ngwụsị ya bụ ihe ịma mma maka na omenala bụ ihe na-eto ogologo na-ejele onwe ya n'imelukwe ya ebe o jedebe ya hapụkwara ndị ọzọ ha efekwanụ ya kpatara akọnji ji wee bụrụ ihe bụ na ezigbo onye nze na ala Igbo anaghị agbaji ikoji n'oge ikoji nze ọbụla jere n'ahịa ewere sị na-ewe onye echichi ewere jebe iri ji ijee n'ahịa jegoro ji ibu oji ka iri ibu ji ndị ọzọ kọrọ ọnya batara arọ bịa tụgharị otu a na-akwado igbu ugbo ji ibidokwa nke gị ọ na-abụrụ mgbe a ịgba n'ugbo gị wepụta ji ọnya ka ji nwe nọrọ emume ihe gbasara ji ya taa ịbịa na ji ọbụbọ ka m kọwara gị maka ji ọbụbọ ji ọbụbọ bụ ji nke a na-akọ n'ime ime ụlọ okirikiri ihu ama mbara ụlọ ebe ọ ga-adịrị gị ala dị nnukwu nro ala ekporuru ekporu bụ ebe a na-akọkebe ya mabụ ji ọbụbọ ya bụ nke eji atụ anya ogbe eji ebe a ga-eji nweta ogbe eji bụ na eburu ezigbo onye nze kwa arọ igwe obodo gị ribe ji ị ga-egburu ji kacha ibe ya buru jee ebe a ka a na-ama nze bụ onye n'ime ndị nze ya ndị nze ji ha na-eru ihe nnekwu na ndị ji nnukwu ogbe eji aka oji ebe a ka a na-achọpụta ka a mụrụ onye gburu n'ubi onye buru ji kacha ibi ogo o gwupụtara n'ụlọ were bịa na be nze a na-enye ya awọdụ maka na ọ kpara ike na-ara ha nye nkasi obi ga-eji aba na-arọ nke ọzọ abịa na ji a na-enwe ya na-akpọ akpụ ji ịmara ụfọdụ ama na ji na-enwe akpụ ilegharị anya ebe afọ efu ji ya m mere ihe otu ọ dị efere ya ile ya na nke a anya ọ dịka na ha bụ nwe otu ji gịnị kpatara ya maka na nke a edozie n'ihe edozie kpakwasị ya ụkwụ na aka kwa efere ya o meziagharị gị ya afụ na ahụ ya kpakpachala ya anyị ekenye ya n'ọba nke aka ya kpakwasị nke a kpakwasị
ya bụ ị na-afụ nke ọbụla m welitere mgbe ọkwatakwa efu ka nke a ọkwasịa ya ihe niile adịsị ya n'arụ ewepụsịa ya ọpụsịa ji ahụ enwee efe ọya ji a na-eke n'ọba ifu ebe ekere n'ọba ọtọ ụtọ abịa na ji o nwere ji a na-akpọ akpụ ji mgbe ahụ ya akpụ ji ya pụtara bụ na ile anya mgbe ahụ ọ dịghị ka ọ ka afụgodo ihe a na-eri mgbe ahụ na-emeni ya na-akpọ uhioji ọkụ emeni ya na-akpọ uhioji ọkụ den emechi uhioji ọkụ ahụ ifu na-ebidogo ribe ede emechi uhioji ọkụ esi otite esughị otite bido ribe ede mgbe ahụ ụfọdụ ji kwụrụ akwụ n'oge utu akwụkwọ ka aka n'oge ịbịa mgbe ahụ mana ọgbụgba akwụkwọ maka na ji gbuo akwụkwọ ịma na ọkaala ịbịazie mgbe ahụ ịkpagha ukwu ji ahụ kpagha dị ukwu ji kpagha ya efuji nke bụ ji nke o rugburu erugbubara n'ime ala iwe mma ibe were mma gbaa ya kpaghara ji ahụ iwere mma bịa n'okpuru ya ịbịa n'okpuru onu ji ahụ ịbịa n'onu ji ahụ otu a ike ya mma kepụta ya o nwere ike ji ahụ abụrụ ji gbara ịbụọ ikechara wan ịghọtago ịhapụzie nke ọzọ ọ bụrụ na ofu ka ọ bụ anyị chọrọ igejelie ikechara wan ibe kechara ya ịrapụzie dị ji den ikpochukwu ya mgbe ọ ga na-eru ọnwa na-aba anyị ebidozi igwu ji ahụ ọfishali iru ebe ahụ igwupụtakwu ya akpụ ji ọzọ na ihe bụ akpụ ji mgbe ebe ahụ ikechalụ efuru ya nke a bụ ebe mere nkechara kịta iji mara gị atụ ifuru ebe ekechara ekechalụ efuru ya na ekechago nke a rie ya o were kpochizie ya ore nwee ike gbaa akpụ a were mụọ nke a mụpụtasịa ya so isi ọka ji ya na-aba n'ihe emego ya ka ọ ba n'ihe ọzọ pụta ahụ akọ nke a kọọ nke a nke a bụ mkpụrụ nke a bụ mkpụrụ ji na-abụ ịkwakepụta ịkọ ya na ọ ya bụ mkpụrụ uchi orutesiwazie saiz efere ya na ịbịa na ọ ya bụ mkpakeji anyị na-anụzikwa efere ya ka ọ dị mkpakeji o ji ya mere mkpakeji ya ọ na-atọkwa ncha ịbịa were otu ọ dị bịa mechasịa ya arụ otu ọ dịkwa efere ya kpachasịa ya iwere ya saa ya mmiri iwere ya hụ n'ite ehuere onu ya n'ite ịghọtago ịbịa suo ose suru ụkpaka suru mmanụ ime isie ọrụ ụtazi suo ya ịbịazie were ogiri gwọọ ya iwe bedebezie ya na-esuru ya na mmanụ ntu efere ọ dị ọ ya bụ ụmụnne ya ndị mkpụrụ ha na-adịsị ntu a ka ọ na-abụ iruo mgbe ahụ iwere ya were onu ya n'ite ebe unu jere igbu ugbo unu ruo ebe ahụ unu jere igbu ugbo ute mmanụ unu ji jee igwuchi n'ọba iru ebe ahụ ya esi ya n'ite isi otu ajiri nwụọ ya ka o mee fiọm ọmali elu ọgbachapụ ịghọrọ ya ịtụ ya na mmanụ ahụ ọta ịgba na mmanụ maka na iji isi ya ọ ya mepụkwa gị n'aka iwerizi ya atụ ya n'ọnụ ya ka na-akpọ mkpụrụ ji eji n'aka n'ọnụ maka nke ahụ maka ndị na-amarị ya ebe unu ga-anụsị ụmụ ihe omenala lasịrị ala ọ dịghị ka ofuru efu mana ọ dị ga-abụ na NTI ya ebi nwere ike ịnụsị o si wee mee maka njikọ Igbo si wee dị. Enwekwara ihe ọzọ ndeti ji ya bụ ihe pụkwara iche n'ala Igbo mbụ na a na-eri ya n'ọnọdụ dịsị n'iche n'iche Igbo o ji agba agụ mgbe ahụ enwere nwata akpọrọ ọdụ abụọ na Disemba ka anyị ewere weta jide ntị ige n'ọkụ hụba jide ahụ si ya bupụtara gba ya mmanụ gba ya ọzọ enwe ihe nwata na-adụ m na ya dadi a na-ahụ ji ahụ nne ya na-ajị ahụ ịma na a na-ahụ ji ahụ ọ sị ya mba ọ bụrụ ihe ọrụ oyibo na-eme ụmụazị ahụ adịghị eru ụlọ ịmata na a na-ahụ ji ahụ a na-eghe ya eghe a na-esi ya esi n'ọnọdụ dị iche n'iche ji enu a ga-egburu gị mba na-asụ ya ụtara nze bụ ụtara ụtara ji ya ka nji anya ahụrụ steeti anụ m akwara unu na ụtara ji na ọ ya abịa mara ma ebido onye bịa darị ọ na-ahụ ọ na-ehizu m ahụ ndị ụtara ji ya so n'ihe nji anya ahụ efu ebe nyere ahụ ube m pam ụmụ ma jụọ m etu ụmụ ụbara nsị anọ dabara unu jibara ụnụ ebe onye eji ama nwoke mgbe gboo maka na ndị ji na-ebu ahụ iricha nwoke a na-anyụpụ ahụ ọ na-akpa ahụ ka na-akpa ụmụaka dị ya bi na-ekuru ndụ ọ bụ adị ya nyo ya bụrụ isi chawama ọmezọgọrọ virus ndị uwe onye jebe igoro ya ọ na-akọ dịka ego dị ka ị ga-enweta ya ndị dị m n'igbu ugbo ji ahụ nọ ọ bụrụ ji enwe praịs iru ebe ahụ praịs ya ka mkpa gị goro ụkọ ya nọ na nwa onye igoro ijiri kọ ya ọya ọgha mana ya mana saiz iji ya ruchiri 300 naira ọjị ọkụkọ nọ nkịta ọ dị oke mkpa na ya kwutụtaga na ebe niile ebe a ga-ebido tisibe ya m ji ara m eji ya egwu ara m eri ji
anyị debe anyị na-eri ji ị nọ n'Ọnịcha na-eti egwu na flat gburugburu tiri gị ọ dịghị ihe mere ọ dịghị ihe mere ọ dịghị ihe mere ọ dịghị ihe mere ndị nọ n'ụwa ha ji na-ebe tukwu anyị ga-eje ị bịazi eri ji nwa ebe ka ọ na-eri ji ya na awada ị bịazi bịari ejo ebe ka ọ na-eri ji ya n'ọba inwe obodo eri abụ unu ichi iri ji eri abụ ọ bụrụ na ihe mara ihe ala ọrụ ụbọchị obodo gị na-eri ji na-ekwu nna ha nọ n'Ọnịcha na-eri ji ndị obodo na-eri ji taa ga-eghe ya ndị obodo gị na-eri ka mara maka na obodo gị na-eri ya taa ka iji wee eme niile na-eri ya ebe ị nọ obodo gị na-eri ji nwere ike na ebe ị nọ nọrọ ebe ahụ na-eme emume eri ji gị na-eri onwe gị n'ọrụ obodo gị eribeghị ji maọbụ obodo gị ericha ji bido ka mgbe ị na-eri nke gị bụ onye ị na-eri ji taa na Obosi ma gị bụ onye Enugu ebe iri ji taa inwe obodo ngwa daalụ nsogbu adịrị ngwa rekọdịn